Ndị a bụ na achara adịrọ mma. Ọ ndị a bụ na achara adịrọ mma. Ọ those men that Yes, yeah, two recover from aka ụmụazị a n'ụwa nọ n'Achara camp, ndị ESN nọ n'Achara camp. Tụrụ ndị be man pass man. Ya na small anachago maka Chineke ha na-abụ nya na pepa anachago, mana na efe adịghị. Kama ha ga na moto ya, moto nwatakịrị m chere ugbo na-abụ guy o jebe na wall, nsoro ya na wall wee pịatọrọ ya na wall. Maka Chineke m na-agwa gị, dibe anachago, mana ọ nwere ka anyị ma ka anyị ga-esi. Even tank anyị gbawara agbawa sef, mana ka anyị mara ka anyị ga-esi wee n'ọkụ ya o. Ka ngosi gị dị small nwatakịrị na-ene ọgwụ na-ene ọgwụ bi. Ngosi gị small, even agbajiri ya ọkpa sef mgbe onye a anasigo. Maka Chineke, onye efusigo big, onye efusigo ka a na-agwa gị na ọga ndị ọga na small a na small a na-agwa gị. Say na water, say you no dey enter. Na small. Say no dey enter. Na you be small ba? No, my name, my real name. But na you be small. Na you be small. Na you be small ba? Na you be small. Onye ebe ka ị bụ? Abụ m onye Ebonyi State. Onye Ebonyi, ndị Ebonyi State, unu anyị ekwuru anyị, unu anyị ekwuru anyị zuo ike. Say you no dey enter. Nke nwa sị na ewu pepe. Put up, my friend. Put up there. Yes, yeah, two recover from aka ụmụazị a n'ụwa nọ n'Achara camp, ndị ESN nọ n'Achara camp. Tụrụ ndị be man pass man By Udogachi. By Udogachi, Anambra State. Bịa nwoke, nke afa gị? Ifeanyi Chukwu Paul Ogbewu. Onye ebe ka ị bụ? Onye Eze. So kedu afa nna gị? Ogbewu. Kedu afa guy gị? Schoolboy. Schoolboy. So from ebe a ka isi wee bịa Achara camp? Yes, sir. Na-ekwusi ike. Nwoke, nke afa gị? Na-ene anya na camera. Onye ebe ka ị bụ? So Enugu ka isi bịa Achara camp. Nwoke, nke afa gị? Tochukwu Nweke. Ka afa guy gị? Ka afa gị nwa? Ka afa guy gị? Kwụsie ike. Pepe, pepe gị nwa, kedu afa gị? Eh? Onye ebe ka ị bụ? Ebe a ka isi bịa Achara camp? Eh? Bịa nwoke m, kedu afa gị? Nwoke Chidindụ, onye ebe ka ị bụ? Ka afa guy gị? Eh? Small. So from ebe a ka isi wee bịa Achara camp, and gị nwa bụcha ọga ndị a niile, mana gị nwa bụ ọga ha niile abi? Yes. Then kedu afa gị? Onye ebe ka ị bụ? So Ebonyi State ka isi abịa egoro moto niile ndị a rob from Achara camp? Eh? Ebe ị ga-egburisi ere scrap. Eh? Ma onye gburu egbu, ma onye kidnap, ka ị gaa na nge ka nwoke. Nke afa gị? Chizoba. Onye ebe ka ị bụ? Eh? So from Enugu State ka isi bịa Achara camp? Eh? Wee sị na ndị mmadụ agha ezu ike. Eh? Ka ị gaa na nge. So o nwere ihe ndị Operation Udo Ga-achị. Eh? Anambra State Special Squad. Ndị be man pass man nọ Oraifite. Eh? So ọ ka o si wee dị. Ndị a bụ na achara adịrọ mma. Ọ ndị a bụ na achara adịrọ mma. Ọ those men that Okay, unu afụgo ihe mere na this video. Ọ bụla anya m ka nke gị, nke ntị m ji wee ka nke gị. But first of all, kudos to our governor bụ Charles Soludo, Charlie nwa Mgbafọ, The God of Anambra State. Ife a kịta so n'ife nna ayọ ka e secure life and the property of the Anambra. Every other thing will follow. Do you understand me? Nwere ife ka ndụ ọ ya mpụta ebe a na m agwa gị nwa bụ onye Igbo asụrụ asụ nọ ngị nwa ka a na-aya nọ ngị nwa bụ abalị atụ egwu nọ ngị nwa bụ dacha agada gbachiri ụzọ ịjụrụ ọgụga wee jụọ ọchịcha na-terrorize community gị, na-terrorize community anyị. Anụ Igbo ga-eri gị. Ihe a bụ ụfọdụ na ụtụtụ bụ efifie kwa abalị unu niile na-terrorize anyị. Ya bụ iburu onye Igbo buru ya na buru n'ọfịa, buru moto ya buru ya. Some of them unu ekwu ofe ekwu, some of them unu narịcha afọ ego anyị na-afụsi onye afọ na-emepụta ebe a na-ekwu ya. Some people a na-akọrọ ikwu ya lebere ọrụ sabụ Fulani blood. Watch ndị niile a na-asupport this abnormality. Watch ndị niile a na-asupport this criminality na ifuru na Na-eme na South East today, enwero nke nwanne ya nọ into these things here na-afụ. Many of them, or even all of them, ha bacha n'ime obodo a na-elekutugharị boys na-aghọrị fa. Ifụrụ ebe fa kpọgasịrị afọ. Kudos to the God of Anambra State, wụchara nwa mgbafọ. Ọ naghị eme etu honest. You understand me? Ifuru unu niile, camp a niile, and I'm also happy. O nwere video m mere one certain time. Kedu afịa bụ the CP Ikenga Anambra State bịa kwuo maka ihe o kwuru oge a gbasara ESN or related to IPOB inwe camp. Kedu afịa ịmapawafụ pụta debunk all the thing. Gwa mụ na gị na-abụ bụ ndị Igbo na South East gọọmenti na IPOB enwere camp anywhere. Pụta that day mere gị video say because of what is coming. Do you understand me? Na ọ bụzikwa na ị nọrọ n'ime ọfịa, you are on your own. Enweta gị n'ime ọfịa na ibu egbe, ihe ibu bụ criminal, and Anambra State government or South East government will deal with you decisively. Ị na ife a m na-agwa gị, camp ahụ niile unu ka ebechara ọ fọrọ ọ dị ka nke m kwere obere oge kịta, side ahụ ga-esu ewee gbadabazie ma ahịa mere. Ịghọtago? Because ọ bụrụ unu niile na-eme ife anụnwa na-eme ọfụma, a lot of us will not be complaining. That is the truth, that is the fact. Ma nke ndị nọ side ụmụnze niile wee kwuo eziokwu, ma anọ nkịta na things are now coming back small small side Kedafia Iseke side. Do you understand me? Amara m ife ị ga-eji wee buru egbe na terrorize ụmụnne gị in the name of na ị na-agba ị na-achọ freedom. Which freedom? By terrorizing your people. Eji ka ekwu some of ndị be anyị a na-ekwu na gọọmenti na-ezifa. Gọọmenti ziri gị bụ ịga egbe. Ị mara na mbọsị ọ bụla ibido gọọmenti buru gị egbe ka igwe eje mebe ụdị ife arụ mana ọ dadị ka sign ya death warrant because of nwa gị tipịakwa gị. Do you understand what I'm saying? Ka tụọ ụmụazị suppose ịnọcha school, suppose ị na ebe fa ya na-amụ ọrụ aka, na-aplan for their future, si na fa nọ n'ime ọfịa na-ebugharị egbe. Ifụrụ nke bakwuru ebe a kịta nọ ya na-abịa ego parts parts. Gịnị ka a na-ego moto ụmụnne mụ na gị na-abụ gị nwa unu niile nakwa ifuru unu niile were isi were asupport this abnormality and criminality n'ala Igbo? Ị ga-anata ya pay in no time. Bet me, mụnwa na-agwa gị, ị ga-anata ya pay ebe sọ gị nọ. Ekenekwe m our governor again. Ekene dịrị gị. Chụkwa ndị anụnwa, chụsibe ha ike na fadọrọ mma ịnọ na society anyị.